ọkụ onye nwazi uru ọya bara agha irikọtachara ụwa niile n'uru ma mkpụrụ obi ga-efunarị nri na onwekwu ihe ikwuru ije n'ụbọchị nke ikpeazụ iji rite ndụ gị ọzọ na ọ kaara agha mma na iburu obe ga-eso ụzọ ya maka na onye ọbụla zara onwe ya n'ụwa ya tụfu ndụ ya n'ụbọchị nke ikpeazụ mana onye ọbụla were ndụ ya nye ga-erite ndụ ya ọzọ onye nwe anyị si n'ọgwụ ndị niile kwupụtara ya n'ihu ụwa niile ka anyị ekwupụta n'ihu nna ya mana onye ọbụla mere ihere ya ka anyị eme ihere ya n'ụbọchị nke ikpeazụ ọ sị na ime ihere ya ma nkụzi ya in this wicked time na anyị eme ihere gị ọ sị ga-atụ n'ụjọ ndị mmadụ ndị na-egbu anụ ma ha egbu mkpụrụ obi ya efesaka utugu mana kama tụọ Chineke egbu onye ya egbugbu anụ ma gbuo mkpụrụ obi n'ime ọkụ ala mmụọ nwanne m biko ọgwụgwụ oge ka anyị nọ na ya ọ bụghị ụba anyị jee ụka onye nwe anyị si na ya ezi ozi ọma ka ọ bụrụ onye aka ebe nyere ụwa niile legodi ihe na-eme isi na-eme niile eje ụka ọlụba Europe na ịma na-eme na nwoke na-alụ nwoke nwaanyị na-alụ nwaanyị ọ bụghị ụba anyị jee ụka onweghị mgbe onye nwaanyị si anyị jebe ụka ndụ ị na-ebi obi gị a ya bụ ụka ha na-ekwu okwu ndị Izrel jegidere ụka mebisie iwu Chineke nna nyere ha ya ka onye nwaanyị wee kpọpụta anyị sị gị do not be like the hypocrite who go to the house of worship to pray or in the street corner. When you pray, go into your house and pray and lock the door so that our Heavenly Father who is unseen, who sees in secret, will see what you do and reward you. And he believe maka the